ụmụ ibe ekene m ụnụ ndị ndozi ọdịnala Igbo nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ. A sị m na ọ ga-adịkwara ụnụ mmanụ ụbọchị nke taata na anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo. Anyị si ka anyị kene ndị mbụ, kene ndị ọkpụ, kene ndị ekede, kene eke, kene orie, kene afọ, kene nkwụ. Ụmụ ibe, a sị m na ọ ga-adịrị ụnụ na mma. Ụmụ ibe, a sịkwa m na ọ ga-adịrị ụnụ na mma. Isiokwu anyị taata bụ maka ihe gbasara agụ na leopard. Ịma na nsogbu anyị n'ụwa abụrụ obere ihe. Nsogbu anyị dị too much. Aga m ebidogori na nsogbu. One thing on this planet Earth, people think that their problem is external. Scientifically proof that life is you and you and you. So decisions and choice you make, you will live with it forever and ever. This is scientific proof. Science proof that childhood is new. Every information input into computer, you will use that information until you change it. This is scientific proof. Now, we stay all the whole generation doing the same thing without any different result. Educational system we use fail us for the whole century, and we still giving our children the same education. Religion we use for the whole generation fail us, and we still pass down this thing to our children. Tradition, culture, all those things we passing to our children, all of them fail us. All of them. Food you eat, na saga forgive you problem in the stomach. You want to give the same food to your children to eat, so that they will have the same purge. As you have purge, you want to give the same food to your children to have the same purge. It don't make no sense. So why I say this is that you say ndị mmadụ, African people everywhere in the world. Now for example, let me use ndị Igbo as example. Igbo people, we say we have a culture, but we don't have any education or anything to know about this culture. We literally living them, forgetting that omenala, what you see is an illusion, it's not reality. You know that, everybody knows. So you want to use an illusion to interpret something that is there. It become an hallucination. Clear? Yes. Number one, anyị na-eyi isi agụ. We wear isi agụ. Yes. All of a sudden, people think say that isi agụ is not more isi agụ. Then just make our imagination that is no more isi agụ, that is isi ọdụm. No bụ isi leopard, na leopard bụ agụ na-akọgheri. Africa, scientific proof, Africa has no leopard. Okay, that one is apart. Number one, the reason why Igbo wear isiagu is because isiagu means port of ascension, entrance of ascension. That is what isiagu means, which in the Christian use Christ as the symbol of isiagu, which is without Christ he cannot go to heaven. Simple. Isiagu means port of ascension. People say leopard, ifuga n'ebe leopard is feminine. Ihe mere o ji wee tụọ agba because you don't understand. Ịmaghị anya arụrụ arụ, ịmaghị anya arụrụ arụ, ịmaghị ụkwụ azụrụ azụ. You don't know. Ịmaghị ụkwụ azụrụ azụ, ịmaghị anya arụrụ arụ. If you unu na-eje ụka, most of you are Christians. The snake in the garden simple means unstable mind. Unstable because they tell you not to eat this thing and you eat it because of unstable mind. Look at Samson, Delilah. Is always about that ọdụm tụrụ agwa ka a na-ekwu maka ya. Is but female which is not stable, unstable female ka a na-ekwu maka ya. Nwere ihe gbasara agụ, leopard. No. Agụ is simple lion because it's masculine. Anyị ga-afụ that onye that was symbol of the sun. That is why in the Christianity call it Lion of Judah.
because it's port of entrance, it's port of ascension. That is why ndị Igbo ji wee jiri na akwa, because we are talking about ama Igbo, port of ascension. Oya bụ isi agụ. Don't say nonsense you don't know. The mother is na akọ ihe a na-amaghị. This is how you deceive your children. Ofu onye pụtawa somewhere or de nonsense dechikwa everywhere or desia ndị mmadụ eburu na akpagharị without common sense. Common sense is common sense. That is why we live in hallucination. Look, our culture, hallucination. Our trade, hallucination. Everything about us, we live in hallucination. Everything. If you want money, you go to Dibia. If you want wealth, you go to Dibia. If you want health, you go to Dibia. If you want success, you go to Dibia. Everything in hallucination. So it's not that thing ka na-ekwu maka ya. No. Ọ bụrụ ya. You must understand something to do it. If you don't understand something, you can't. That's why you cannot progress. If you like gone today, from today till thy kingdom come, you are not going anywhere because there is something lacking in your membrane. There is something lacking in your membrane. If you like, you gone yourself from now till thy kingdom come, you are going nowhere. Until you accept that the problem is within, we begin to clean you up. We don't care about intellectuals. We are only but devotee. We devote for service. We are here to serve it. Nothing more, nothing else. So ndị mmadụ adịghị na-egwu onwe ha wayo na-eme mmadụ na-edeceive onwe. Igbo bụ culture. Igbo bụ tradition. Igbo bụ religion. Igbo is everything. Igbo is nationality. Until you understand these things, is an agreement of universe. Until you understand all these things, ị gaghị ama ihe dị n'ime, because ị ga-ejidego nwe egbe n'aka ruo anwa na-erikwe. Everybody si ya ji ọfọ, mana ọfọ bụ onye ji. Ịghọtago? Ọwụ na m nyere nwa m key ọnụ ụzọ, onye ọbụla ji key, mana nwa m ka m nyere key ahụ ga-eji agbape dị ụzọ. Ijicha key mana iji ịgbape ọ gaghị ekwe, ịgbapere ụzọ ekweghị mgbape si n'ijiki. Ị na-ji key gara ịgbape nwụ dị ụzọ. Ọ bụrụ na iji key n'eziokwu ị ga-agbape nwụ dị ụzọ. Ịgbape nwụ dị ụzọ, that means ijiro dị key, ike iji arịrọ correct. Everybody na-ekele Igbo, everybody na-ekele this, everybody na-ekele that. Dibia simple means one thing. Either you are waiting for unending Messiah or you are master of your own destiny. Simple. Not about hallucination. No. Either you are master of your own destiny or you are waiting for unending Messiah. Simple what Dibia means. Nothing more, nothing else. You got that? Ọ bụrụ na iji key gbapee dị ụzọ banye, simple. So ihe niile anyị na-eme ndị onye jọọ debe nonsense dejuka everywhere. Uche ụmụazị na-enye anyị nsogbu. Uche ụmụazị na-enye anyị nsogbu. But we cannot differentiate between ifo, ilu. We cannot. We cannot. We don't understand what is religion. It's all not about whether you believe or not believe. Nobody cares. It's your own problem. We don't understand what is culture, talk less of tradition. We don't understand. But the worst thing is that we see these people writing nonsense, writing 20 pages of rubbish, trying to sell it to their own people to buy into it. Commonest thing, leopard. What is leopard? Is English. Leopard means Leo. Opposite. Pad is opposite. Pad is opposite of Leo. Simple. I go leopard. So you don't know what is lion. English word is English word. Go and look for it. Lion is origin Africa. Africa is part of ascension. That is why they use it. That is why you call it Afara. But to people don't. People just not anyhow. The same thing that has never helped us for one day, we give it to our children. Educational system you use has never helped you for 500 years. Never. And you still want to give it to your unborn children. The tradition you use, the way you marry, the way you dress, the way you have train your kid, the way you make money,
the way you worship never help you for last 500 years. Your belief system you follow never help you for last 500 years. Your culture of today has never helped you for last 500 years. Yet you want to give this culture to your children. The same thing, we give wrong interpretations about everything. Kasị ya nwa mmiri, kasị ya ndị mmiri, kasị ya ndị nka, kasị ya ndị nka. Ijigweze gịnị gwara ndị mmiri? Ọkwanụ gịnị? Ọkwanụ gịnị ka ọ bụ? O sị na ha si na mmiri bịa anụ. And so what? Ka onye na-esi na mmiri bịa, ka onye bụ ihe aha na-abụghị the beginning there was water. So ka onye bụ ihe a na-esi na mmiri, anyị naghị aghọta ihe a na-akọ. Ifunugo onye jere ụlọ ọgwụ, mgbe i jere na nke dibịa ọ sị gị na isi na mmiri, mgbe i jere ụlọ ọgwụ ifunugo onye ahụ adịghị, onye ahụ dị na-eje ụlọ ọgwụ. Ijere ụlọ ọgwụ with reason. Our daughters today, they are not married, no husband. No husband. You never ask yourself why can't our daughters marry anymore? This hallucination. Ndị mmiri. Our men are not marrying anymore. Why? Hallucination. Ego mbute. Yes. O jeghị nga ọnwụ ike ụbụrụ aghasa. Ụmụ nwaanyị anyị nke ọbụla ịfụrụ ọ na-achọgharị, a sị na nwaanyị tọọ agbọghọ n'ala Igbo o jeghị ụka ekpere, ọ maghị na inu dị n'afịa ahụ. Ịghọtago? Ihe niile a wee bụrụ foundation of education. Ndị nna nna anyị ha never make education for money or for build science or for build plane. No, it's not necessary that you can do that. Ndị Dubai never build plane, they never build anything, but to go to Dubai and see, go to Kuwait, go to Saudi Arabia, ha na arụ plane, but to go there and see there plane ndị Saudi Arabia ka plane ndị Europe mma, mana ha na arụ plane. So it's not necessary that you must build plane or telephone. Ọ dịghị necessary. O nwere things ị ga-emenwu, do those one you can't. Ọ bụrụ na this world they do plane, let us create value. Ka ejiri value mara anyị. Simple. They should know us with something. Ka ihe a ga-eji wee mara anyị. Onye ọbụla nwere trademark. Ihe eji wee mara ndị Igbo, ndị nna nna anyị ha, trademark anyị wụ value. We create the best value. We create the best human being. They create technology. We create human. We create human. Mmadụ. Anyị na-eke mmadụ. We create human being. They create machine. Then create motor. You don't want to be like them. I don't want to be like them. What we do is we create human being. That is our intention. Amaghị m ihe bụ their intention, but I can see no we can destroy the planet with their intention. Our intention is to harmonize the planet. So if we create a decent human being, they will manage the planet. If you create nonsense human being, they will destroy the planet. That is as simple as ABCD. So we create value because we want to preserve the planet better than the way we got it. But when ndị chọrọ no deviate the wrong and destroy, got the worse than they got it. So the choice is yours. You gotta go. So ịchọọ igoro something, igwete ihe nwere, iwere exchange ihe na-enweghị exchange of value ka na-akpa. So anyị nwa na onwe anyị na-eke mmadụ, ha kewe plane kewe ihe ha na-eke. But if you happy your territory, go to another man's territory, then you have a problem. You become an immigrant. You got to go because you become a foreigner, because that is not in your memory, it's not in your gene. Your fathers, the forefathers love planet so much, so they want to preserve it. Or because of na ha ma ha na-enwere ihe na-efe n'elu, ọ na ha ma ha na-enwe ihe na-aga na mmiri, ọ na ha ma ha na-enwere ihe na-aga n'elu na akpụ. Ndị Igbo nwere ụgbọ ụka gịnị? Ụgbọ bụ ihe na-aga aga. Before arụọ ụgbọ mmiri today, ndị Igbo na-ebubu ụgbọ mmiri jee everywhere in the world. You got to go. So ha nwere ụgbọ mmiri, nwee ka esi arụ ụgbọ mmiri. Ọ bụrụ nke ọ na-eme ọba na mmiri, o were condemn oil, crude oil, mebisie the whole sea. Asị ya na-eme mana ebu ngwa ahịa. You got to go blue plane, gbarisie eluigwe, si ya na anya passenger.
ịghọtago. So all those things o nwekwere consequence. Corona was just a joke. One, just wait, time will come. Cherekwe time na-abịa in 20 to 50 years time, nke ị ga-afụ ọ ga-adị worse than nke ịfụrụ na. The sickness ị ga-afụ from 90, 20, 30, 50 years time, it will be worst. But ihe anyị na-ajụzi onwe anyị wụ ka ị ga-esi wee na-amụ nwa na this kind environment. That is the problem. Another thing is looking for a way to change it. Another thing is following the status quo. You got to go. I am intentional able to make it more better. You got to go. It might be a dream. It's your own problem. But that is what the choice we make. So, but mara na or na continue this way, sickness will increase. That is absolute truth. Don't deny yourself the fact. All na continue, every technology all na arụ nwere consequence. All of them nwere consequence. Ihe na-atụ ụtọ na-egbu egbu. You got to go. Civilization is destruction. Mara. Once you move all those things you create, mara na ha niile nwecha consequences. Period. So our focus is to create a better human being. Chicken. Onye ọbụla nweziri ebe ọ na-agba. So anyị nwa na onwe anyị esetigo our plans to esi agba football. Go nwa our team ka egegesi ama ihe a na-eme finish. So ọwụ na mmiri die moto eje m goro na nke ndị na-arụ, at least nwere nke m na-arụ ihe dịka nni ọnụ, anyị need foreigners. Ihe dịka ịrụ ụlọ, anyị need foreigners. Ịkpụkpọ ụkwụ, akwa, anyị need foreigners. So o nwere something anyị ga-arụ create onwe anyị better economy na be anyị. Simple. I need hero plane to become somebody. I need hero motor to become somebody. I need hero phone to become somebody. No. There are so many things I need to ime. I get me. We can still become somebody, be strong without any intervention. In this Switzerland, they can go. But to go to Switzerland, you got to go. So if we create humanity, if you create human being, I think human being is the best, with my own opinion. You got to go. So kama we just focus ndị ndozi ọdịnala jidisi education of ndị nna nna anyị ha bịa. You got to go, which is ihe anyị na-akpọ systematic instruction. Ọ bụrụ education. Ihe nna nna anyị ha na-akpọ education with systematic instruction. It's an instruction. It's harmony. You got to go to move in harmony, move in accord with the universe, so that you don't go against the tide. If you go against the tide, you win. So only if azụ na-agbago mmiri agbago, ifu na azụ ahụ ga-enwe nsogbu. You got to go. So azụ na-agbada mmiri agbada, ị na-agasịrị wee maa wele. Asị na nwata nwee ndidi ọnwa wele. You got to go. So ụmụ ibe, asị na ọ ga-adịrị ụnụ na mma ebe ọbụla ụnụ nọ. Ebe ọbụla ụnụ nọ, ọ ga-adịrị ụnụ na mma. Ndị ndozi ọdịnala Igbo, ndị fere makwere asị juru eju na this. Agwara m ụnụ na lies full this media. Be careful. Aka m fụkwara ihe ha dere about agụ na ji wee wụrụ leopard, nke nwa ji wee wụrụ nke nwa ya zigbote full bloodish lie. The problem is that they don't understand what Igbo is. Igbo nwere asụsụ. Anyị nwawo ndị ndozi ọdịnala, ihe anyị na-asụ wee baa uru. Anyị anaghị asụ Igbo. Anyị ewu ndị Igbo na-asụ ịba uru. Asụsụ anyị wee baa uru. Ịghọtago? So ọ bụrụ ihe ndị a na-asụ. So agụ simple means lion, not leopard. Leopard wụ ọdụm, unstable. Ọkwe nwere nke a na-akpa agụ ụnụ ka eji akpọ ya agụ ụnụ. Ka eji akpọ ya agụ ụnụ because na ọ tụrụ agba. Because na ọ tụrụ agba ka eji akpọ ya agụ ụnụ. Ọ because na ọ tụrụ agba nwere ihe ọzọ. Because ọsọ na ihe a na-eme. Because agụ leo simple. Only thing difference bụ na di na nwunye. Di na nwunye bụ ofu. The only thing difference bụ na aka ekpe na aka nri. Simple. Chebere ebe a ị na-eche ewi na ọpịa. Ị na-eche ebe a na-eche ebe a ọpịa ewi. Ịchụwa m nsị ebe a mapụ. Simple. Ndị mmadụ chere enwere ihe dị iche na nwoke na nwaanyị. Ha ama ha na ọwa ofu ihe ka ọ nwoke na nwaanyị bụ ofu. Afụ ọnụ, nwoke gbara afụ ọnụ, nwaanyị agbaghị afụ ọnụ. Ụmụ ụmụ nwaanyị na-agbazi afụ ọnụ this time around. You got go. So ghọtago the reason why of the concept. Hapụgodi the animal, hapụgodi anụmanụ. The concept is that port Igbo is a port of ascension. Ndị mbụ beginning of ascension.
Igbo ndị mbụ beginning of ascension. Understand it this way. Rapụgodi the animal, you got to hapụgodi the animals, let animals alone here. Understand the meaning of that thing. You got to go ghọta the ihe a na-ekwu maka ya. Port of ascension, ndị mbụ beginning of ascension, ọ ihe a na-ekwu. Rapụ anụmanụ if you cannot differentiate anụmanụ, hapụ ya. But the worst thing is to go and deceive yourself, swallow lie and give it your own children to eat. Ọ dịrọ mma, adịrọ nna m ụmụ ibe.